kunu mere tata cheta na anyị lebara anya na lesson anyị gara aga izu enwere n'asụsụ Igbo, the days of in Igbo, days of the weeks. We looked at it in our last class, which we said in Igbo language we have 4 days in a week. Eke, Eke, Orie, Afọ, Nkwọ. Anyị wee kwuo na ọ bụ n'ọnwa amụrụ na ụbọchị Eke, enwere ike ịgụ ya Okeke, Nweke, Mgbeke and so on. Ka bụ na lesson gara aga, mana ụbọchị nke taa anyị ga-eleba anya ọnwa dị iche iche enwere n'asụsụ Igbo. That is the months we have in Igbo language. Months we have in Igbo language. Cheta na ihe a na-akpọ months in Igbo language is ọnwa. Year is afọ. Months, ọnwa, year, afọ. Abịa na nke mbụ January, ya na-akpọ ya bụ ọnwa nke mbụ. Ọnwa nke mbụ, you can Ibonize January. Then February, ọnwa nke abụọ. March. Let me call it in English, March. In Igbo we call it March. Ọnwa nke atọ. April, ọnwa nke anọ. May, ọnwa nke ise. June, ọnwa nke isii. July, ọnwa nke asaa. August, ọnwa nke they call it August in English. In Igbo call it August. Ọnwa nke asatọ. September, ọnwa nke itoolu. Chetakwa numbers go. Ọnwa nke itoolu. October, ọnwa nke iri. November, ọnwa nke iri na otu. That is the 11th month. December, ọnwa nke iri na abụọ, nke ndị Igbo na-akpọ ọnwa ekeresimesi, ọnwa December. That is ọnwa eji celebrate the birth of Jesus Christ. Ọnwa eji echeta ọmụmụ Jesus. Ọnwa a bụ one of the best months in Igbo. Ọnwa ekeresimesi, ọnwa December. Ihe a bụ the months we have in Igbo language. Ọnwa dị iche iche enwere na gịnị n'asụsụ Igbo. Week bụ izu. Month bụ gịnị? Ọnwa. Weekend, ngwụcha izu ụka. Igbo call it ngwụcha izu ụka. Year, afọ. Year, we are in year of 2024. Afọ 2024. That year is afọ. Decade, afọ iri. Next year, afọ na-abịa abịa. Last year, afọ gara aga. Last year, afọ gara aga. This year, afọ a, this year will be a blessed year. Afọ a ga-abụrụ m afọ ga-agọzi m. Afọ this year. Yesterday
Unyao. Let me say, hey. Someone will say, for example, ah, agara m akwụkwọ ụnyaahụ. Agara m akwụkwọ ụnyaahụ. Someone will say, I went to school yesterday. Agara m akwụkwọ ụnyaahụ. Yesterday, ụnyaahụ. Some will say ụnyaahụ. Today, taa. Some will say tata. Ta. Ta or tata. Anyone is okay. Today, ta. I ate rice today. Eriri m osikapa tata. Osikapa means rice. Ta, today. Tomorrow. I will go to school tomorrow. Tomorrow means echi. M ga-aga akwụkwọ echi. Tomorrow, echi. Now, ugbua, kita. Ana m akụzi ife ugbua. I am teaching right now. Now, ugbua. Ụfọdụ na-ekwu kita. Kita. Ugbua. Future. Something that will happen in future, right? Future. Ọdịnihu. In Igbo, we call it ọdịnihu. That is still happening, still coming, like it will still happen. Ọdịnihu. Ọdịnihu. Present, ugbua. Something that is happening right now. Present, ugbua. Is ugbua. And present is what? That's still the same thing. Noun, ugbua. Present, ugbua. That's still the same thing. Past, gara aga. Past, something have happened. Past, gara aga. Let's just say past years. In Igbo, afọ gara aga. Cheta na year is afọ. Afọ gara aga. So, ihe ndị a ka anyị nwere na gịnị? Our months in Igbo language. Anyị kwuru ọnwa mbụ, ọnwa abụọ, ọnwa atọ, ọnwa anọ, January, February, March, and so on. And so on. So if you have any question, don't forget to put it on the comment section. I love seeing comments. Please comment, like. Please don't forget to like and share. Please share. And also, if you have not subscribed, please subscribe. Hit the subscribe button and also put on your notification. And I'll see you. And also put on your notification. I'll see you in my next class. Okay. Bye.